eziokwu ọ na-abụ ekwepọ ama agba ama m na mara na ya batago kpọmkwem n'oge nzukọ ga-eji ekwu ka o si ada na Nigeria nakwa na mba ụwa. Ọ bụ ka o si eme na ihe na-eme ka anyị na-ekwu n'oge nzukọ kpọmkwem, ọkachasị ka o si metụta anyị na ala Igbo nakwa na Nigeria gbaa gburugburu. Ya bụ ka i buru oche gị ha bịa n'akara narị kpọm na itoolu, ya bụ n'ụlọ ọrụ mgbasa ozi kara ka ebe anyị nọ wee na-eti eto. Ọ bụ Solid FM ka ị na-ege. Abụ m Chizzy Ane. Na nke taata anyị ga na-ekwu ụmụ ihe dịgasị agha na ka o si ada na-amara na ụfọdụ ihe batasịgasịrị ugbu a, ọkachasị nrịanrịa ọrịa si obodo China wuchie n'ala mba ụwa dị iche iche, nke mere na o keziri onye ọbụla wee chụmie onye ọbụla n'ụlọ ugbu a. Ndị obodo dị iche iche na-eche, na-atụrụ alụ, na-eme nchọpụta dị iche iche ka ha ga-esi wee si na ọrịa wee pụọ. Ụfọdụ obodo ebidolarị gbaba alụ, ụfọdụ ka nọkwanụ wee na-eche ka ndị ọcha kpatanyere ha aka. Ihe anyị ga na-ekwu n'ụbọchị nke taa bụ ka anyị ga-esi wee yomie anya wee were ngọzi Chineke nyere anyị na ana anyị na ndị ma ihe ekwe na-akụ na Nigeria, na ndị agha azụrụ azụ na-eme nchọpụta dị iche iche, ka ha wee ike wee na-eme nchọpụta ka anyị ghara ịtọ n'aka ndị ọcha. Maka na ile anya ịfụ na a na-atụta ego dị iche iche, a na-eme ihe dị iche iche, obodo dị iche iche na-enye aka. Nigeria na-achọ ndị ga-ebinye ha ego, a na-emere ha ebere. Tata anyị ga na-ajụ, a ga-atọ nna ebere, a ga-atọ n'inye aka, ebe mba dịka Senegal na-agbasi mbọ ike ha echeghị ndị ọcha wee na-achọ ihe a ga-eme ka ha si na be ha wee zọba onwe ha, maka na a na-esi n'ụlọ wee mara mma pụọ n'ama, mere na ha na-emepụtagasị ụmụ ihe dị iche iche eji achụ ọrịa a na-amaghị isi, na-amaghị ọdụ ya, mana ihe a na-eme bụ ka a chụọ ya, chụtee ya aka, wee were osinachi be ha wee chụọ ya. Obodo dịka Madagascar, ha nere anya wee si na Chukwu kere ha ọfụma, wee nezie mkpaakwụkwọ na mgbọrọgwụ Chineke jigide ha mma, wee nyochasịa ya, wee mee ya, hazie ya, wee si na nke a na a ga-ewere ya wee na-achụzi ọrịa ụkwụ elu ala. Mba niile wee na-akụrụ ha aka. Mana obodo dịka Nigeria ka na-eche ndị ọcha ka a gbatara ha ọsọ enyemaka. N'eziokwu ọ na-agba ya mmiri n'ụdị otu esi kee ọkpa ugbu a na-atụrụ Nigeria ego dịka ndị na-enweghịzi olileanya. Esi ebe a bite ego, esi ebe nke ọzọ bite ego. Ndị nọ n'obodo ndị aka ji akụ wee na-atụkwa nke ha n'iji mee ka e nyere Nigeria aka. Mana ihe anyị na-ajụ bụ na ego a niile a na-atụ, gịnị ka eji eme? Gịnị mere na-enweghị ụdị ego a niile wee jenye ndị bụ ndị agha azụrụ azụ nọ na mahadum dị iche iche ka emebe nchọpụta, wee were ya
wee zọba ndị be anyị, gwọba ndị be anyị. Chineke kechara ndị Naijiria wee kenye ha n'ala dị mma, ọkachasị n'ala Igbo, ebe e were mkpa akwụkwọ na mgbọrọgwụ dị iche iche. Ụfọdụ ndị pụtara wee na-ekwu na-etisi ike na ha were ihe a ga-eji wee gwọọ ọrịa a na-akpọ COVID-19 a, mana enweghị ndị na-atụpụrụ ha ọnụ. Ị ga-anụgo na-ewegoro ụlọ ọrụ n'ala Igbo si na ha nwere ike ịrụ igwe na akwa na ihe eji amị maọbụ eku ume na onye ụdị ọrịa mere. Mana ka o si dị ugbu a, enweghị ka esi ekwusie ike si ya bịa ka a mara ka a ga-esi wee mee ya. A sịgodi ya bịa, enweghị mbọ a gbara n'iji kwado ya n'ụzọ pụrụ iche. Wee na-asị na tata na ọ ga-adị mma na ikwu ihe maọbụ hapụ ekwurekwu gị n'akara 109 ka m na gị na odogwu ya bụ AMECHI UGWUELE nke ndị Enugu ji eme ọnụ, maka na ihe na-echighịla kpọmkwem bụ ka ọ ga-esitere ndị Naijiria nakwa ndị Igbo mma nke ukwuu. Ọ na-achọ ka ọchịchị tọrọ atọ zuo n'ala Igbo. Ọ bụghị sọ ya ka ọ na-eme, ọ na-ede akwụkwọ, ihe ọ na-eme pụrụ iche, ọ na-akụzikwa, ọ na-ebi akwụkwọ dị iche iche, bekee bụ ịgba, mana n'ọnụ ka ọ na-asụ Igbo. AMECHI UGWUELE, kenere anyị ndị Igbo ekene m unu. Chizzy anyị nwanne m nwoke, ọ ga-adịrịrị gị mma. Ọ ga-adịrị anyị na mma, eziokwu eziokwu. Daalụ. Anyị na-ekwu maka ka a ga-esi wee leba anya n'ihe n'ala Igbo wee ma ọkachasị na Naijiria wee were osinachi anyị wee na-enyere anyị aka. Senegal, Ghana, Madagascar, ndị a niile bụ ndị mba isi ojii. Ha akwụghị wee chebe ka ndị ọcha gbatabanyere ha aka, mana Naijiria echeela kpọkwuo China gbata na mkpụrụ ụbọchị ole na ole gara aga ka anyị na-anụ na onyeisi ala nke Naijiria na onyeisi ala nke mba Amerịka kpara n'ekwentị, a na-anụ kepukepụ na onyeisi ala nke Amerịka si na a ga-ebunye bute ngwa eji agwọ ọrịa. Anyị wee na-ekwu China o ji ha anene anya wee were ndị ma ihe chọọ nke ha wee gwọọ onwe ha. Amerịka o ji ha ugbu a na-ekwu na ndị ọrịa gbugoro na ebe ọ kachasị gbuo mmadụ bụ na Amerịka, mana ọ bụ Amerịka ka a na-asịzi na ọ ga-ebutere ndị Naijiria ihe a ga-eji wee na-agwọ ọrịa. Anyị wee na-asịkwakwa na-ajụ AMECHI, anụ na a na-atụ ijeri ego, anụ na a na-eje ebite ijeri ego. Ụmụ ihe a niile a na-ebite na ego a niile a na-anata na ihe a niile a na-anata gịnị ka eji ya eme? Maka na ya anụghị na a na-asị ka a chọba ihe a ga-eji gwọ ọrịa. Ihe a na-asị bụ onye ọbụla zielu ọrịa maka na o nwebeghị ọgwụgwọ. Mana ndị obodo isi ojii ụfọdụ na-agba mbọ wee na-asị na mkpọrọgwụ dị na be ha dịka Madagascar na ha emenarị nke mere na a na-anụ kepukepụ na ndị Naijiria na-asị na ha ga-eje bute ya n'igwe, na ọ bụrụ na ọ bụ eziokwu na ihe ha mere mgbọrọgwụ ha mere na-agwọ ya, na ha ga-ebe buru ya n'igwe. Anyị na-asị ọ bụ na ya enwere ike ime ụdị a AMECHI? Ọ bụ na ya enwere ike iji mgbọrọgwụ nke ndị maka ndị a niile na-asị na ha nwere ihe eji agwọ ya? Gịnị mere na akpọ ha? Chizzy anyị nwanne m, nke bụ eziokwu bụ na ihe niile bụ ihe ndị ọcha, mana oge ọbụla anyị nọ ebe a na-ekwu maka ka ọ ga-esi dịrị ndị be anyị mma, anyị na-ekwu, anyị na-akọwa na ihe niile bụ ihe dị ndị be anyị n'aka, na ndị be anyị ada ama uru ihe ha nwere na-abara. Ndị Igbo bụ ndị kwuru okwu sị na nkụ dị na mba na-ere mba nri, mana ndị obodo Naijiria ada emekwa ka a ga-asị
na nkụ dị na Naijiria ga-enyere Naijiria nri, mana o nwere ihe kpatachara ya. Ihe kpatachara ya bụ nke kachacha nke bụ mpụ na aghụghọ na ihe gbasara aka azụ na ime njọ megide ndị a na-achị achị n'obodo anyị bụ Naijiria. Mpụ n'ụdị na asịsị chọwa ọgwụ, o nwere etu a ga-esi wee mee ewere dollars wee gote ọgwụ mkpa akwụkwọ na mkpọrọgwụ. O nwere etu a ga-esi wee mee a ga-amanata isiwa billions eji wee mee, asị gị billions eji wee mee gịnị? Ọ kara ha mma isi na ha jere obodo oyibo wee were narị nde kwuru nde naira jeri ego wee gote ihe a wee bunata na obodo anyị. Ihe anyị ji ajụ ihe a, kedu oge anyị ga-esisi n'ihe abụọ? Ihe anyị ji ajụ kedu oge anyị ga-esisi n'ihe abụọ bụ gịnị mere na anyị bịara jiri aka anyị wee kọọ onwe anyị ngwụrọ nke m na-enwezi anyị nwere ike ime cha cha cha. Ihe ọbụla na-asị na aka ndị ọcha asị na mba na ọ gaghị adị mma, mana tupu ha abịa enwe ka anyị si ebi ndụ. Ugbu a ọ bụrụ dịka Senegal, obodo dịka Madagascar, ụmụ obere obodo dị na Afrịka anyị nọ na Afrịka, ma Ghana na ha echezi China ị na-echecha. Ọ bụrụ na ndị Chizzy ndị na-achị anyị na mmadụ na Abuja, ma na mmadụ bụ onye isi ala na mmadụ bụ gọvanọ, ọ bụrụ nwerekwana ndị a haziri ihe ọfụma wee wepụta n'ọha ma kachacha n'obodo wee mara ihe nọ etu na ihe agwọtọgo mmetọ. Ọ bụrụzi ndị anyị nwere kachacha mma ka anyị na-ebu ụzọ n'egwu. Ịma na abịa obodo gbaa egwu nọ onye na-abụ etu ugo bụ onye kachacha ete egwu, onye a ga-ama ete, ọ ga-ama agụ, onye na-ebu ụzọ egwu etu anwa. Ana m agwa gị sị gị na ndị na-ejere obodo anyị Naijiria ozi, ndị na-arụrụ ha ọrụ, na ha bugodo ụzọ arụnye n'akpa ha. Ha bugodo na ndị be anyị si kọmitii akọnye n'ọnụ, abụgodo ọkọnye n'ọnụ, ịkpụgodo ụzọ bụ ka a ga-esi wee hazie onwe ha karịa ịhazi ọdịmma obodo. Ị na-anụ ya na-agwa gị onye akpatara nji wee na-ekwusị ịda anụ maka ndị Ijabode, ịda anụ abịa na be anyị Enugu, ịda anụ maka ndị ije Enugu Ezike, ị ga-afụ onye ga-enye gị ọgwụ ihe ọbụla na-aya gị ọna, mana amasị ha bịa maka na isi ha bịa ha merinwe ego a. Mana nke ọzọ dịka ịbịa bụ na kemgbe ndị ọcha bịachara be anyị wee ghasa ndị be anyị isi, ma site n'ịza ịjụ aha anyị na-aza zawa nke ha, site n'ịjụ ka Chineke si wee kaa anyị n'ụdị ka anyị si acha wee dị na-achọ ka anyị na-acha. O nwere nwaanyị na-ama mma ma ọ bụrụ nwaanyị ọcha, o nwere nwaanyị na-ama mma ma ọ bụrụ na o tinyere isi kwanye isi wee kwanye nke na-akpụ akpụ. O nwere nwaanyị na-ama mma na-abụrụ bụ oje were mgba aka na-abụrụ nke mmadụ tinye, were ihe anya na-abụrụ nke mmadụ tinye, meechaa ihe a o wee bụrụ etu a ka o si wee dị n'ihe niile. Etu akwa ka o si wee na-adị ndị be anyị ka onye kachacha asụ oyibo bụ onye kachacha wee mara ihe, onye kachacha dị mma, onye pakeji ma ọ na-asụta ya ma ọ sụta ya. Mana ndị ọcha obi adịrọ ha mma na ndị Afrịka na-achọzi na-ekwuzi maka onwe ha. A na-ekwu ihe a na-ekwu. Madagascar bụ obodo nọrọ onwe ya, ihe a chọrọ ime ka ha ga-eme. Onye na-achị obodo ha o gbuo ha, o nwere onye ga-ejeju ha ajụjụ n'ọha ma, mana ọ sịrị na ha enwetago ọgwụ a wee nọrọ n'iru onye ọbụla wee nwụọ ya. Ndị ya na ya na-achị obodo anọrọ ebe a wee nwụọ ya. Ka njọ gị Chizzy, o nwere onye na-achị Naijiria kịta ga-apụta jewe ebe ndị mmadụ ga-eje nata ọgwụ ahụike? O nwere na anyị ka afụ ha na Naijiria bụrụ maka na coronavirus emechigo ebe niile, ajụ na ha ma apụ. Mmadụ one na-achị obodo anyị ka ụmụ ha na-eje ebe ndị mmadụ na-eje? Mmadụ one na-achị obodo anyị a ga-asị ka ihe ọma bịara? Ọ bụrụ ndị na-achị obodo anyị a ofu onye rụpụta ọgwụ a, ije gwa ha sị gị bịa weta ya na nzuzo, odewe aha ndị nke ya na ndị bịa na ndị ọma ga-eburugodo ụzọ rigodo ya bụ ọgwụ. Ndị China asị na ha bịara obodo a ka ebe ha nọ kemgbe. Ọ bụrụ na ha bịara ịzụ azụ na ha bịara ịzụ ndị be anyị, mmadụ one ọ na-aya ka e werugoro wee sisi ndị China unu ji ezo? Ọ bụrụ naanị ha, ọhịa bụ ihe na-ebute ya. Enwero mmasị n'ihe Chineke nyere anyị, anyị ekwenye n'ime onwe anyị, enwero nkwanye ugwu gbasara ihe anyị nwere na ihe anyị bụ na onye anyị bụ na ndị anyị bụ. Ihe a bụ ihe na-eme ihe a. Nke ka na-ekwu oge ụfọdụ
ndị mmadụ ga-ahapụ ịdị na be anyị ọ bụrụ ụmụnne Cameroon Ghana ihe ọbụla na nke anyị hapụzi ihe mere anyị ịma na onwe mgbe anyị na-asị mgbe anyị na-etolite asị na ya bụ China ya bụ o bidoro na Taiwan ya bụ Taiwan Igbo abịazie aba ọ bụrụ na anyị bido kemgbe na-akwanye na-adọnyere ụkwụ ihe a na-eme na be anyị ihe a na-eme na Aba jee fụ n'ihe ndị Aba na-arụ dịka ihe anyị ji ekpuchi imi na ọnụ na ihe ndị ahụike na-eyi ha ji ekpuchi onwe ha jefu ihe ndị Aba na-arụ ya. O nwere oyi nwoke nọ na Facebook Comrade Fields ọ sị na o nwee ndị eji ihe niile dị iche iche wee mara na ndị Senegal ekwu ụgwọ maka ịrụta igwe eji enye ndị mmadụ ikuku na ndị Madagascar arụtago ọgwụ na ndị be anyị dị iche iche nọ ebe niile na-akwata mkpuchi imi na ọnụ. O nwere etu gọọmenti ga-esi wee bịa nye ha nkwado ka ọ bụrụgodu nke a ka ama Naijiria dị ijeri mmadụ 200 ọ bụrụgodu na anyị kwatawara nke anyị ga na-eyi nde 200 million ọ bụrụ na a kwatawara akwa maka ndị mmadụ nde 200 ndị niile bụ ndị ọrụ telọ nke anyị yi egoro m ya naira 40 4 ka m goro ya ikpu nke gị ndị ọzọ kpụ gị ma nke ndị be anyị na-ere ọ bụrụ na ha na-arị ya na-egogodi ya naira narị naira abụọ maọbụ narị naira akwasa ya obe ọbụla ndị mmadụ a na-egi ya ịmara ndị ọ ga-enye ọrụ n'oge ugbu a mana ndị bịara abịa ka anyị ga-eje bute anyị abịa na-akatọ ihe be anyị anyị abịa nye onwere ihe anyị ji wee ihe bụ nke be anyị ji mere ihe ọ dịrọ mma. Ihe anyị na-ekwu ọ bụrụ na ugbu a FM ka ị na-ege nwekwara ikike ije kiri anyị na Kpakpando TV anyị nọ na Facebook ugbu a kiri anyị site ozi ya ka anyị na-aga na-akpara nọ na mba ụwa dị iche iche wee na-ege anyị ọ bụ nzukọ ka anyị na-eme na Solid FM ije na Facebook ikiribe anyị wee fụ Amechi Ugwuele na onwe ya fụ ebe anyị dọsa wee na-akpa ka ọ ga-esi wee dịrị anyị niile na mma. Anyị na-ekwu ka anyị ga-esi wee nemi anya n'ime na obodo anyị wee were ngọzi Chineke nyere anyị ụmụ mkpa akwụkwọ na ihe dị iche iche Chineke nyere anyị wee kpọrọ ihe wee mee nchọpụta jiri ya na-agwa onwe anyị ụmụ nrịanrịa dị iche iche maka na ọ dị ile dịka obodo ndị ọzọ si ma ọ bụ ya ka anyị na-ekwu ugbu a mụ na Amechi Ugwuele na ebe a wee na-ekwu ya n'egbughị oge anyị ga-ele afịa pụta oge ahụ anyị na gị ewewe ike wee na-atinye ya ọnụ iwere ike iziteziri anyị ozi zite ozi nke gị maọbụ ije zitere anyị ozi jee na Kpakpando TV na Facebook ka ije kiribe na zite ozi nke gị oge eru ị ga-akpọ anyị na 090 9771109 maọbụ 09023111009 ya bụ 090 771 090 maọbụ 090 1311109 bụ akara ekwentị ị ga-eji wee kpaa anyị. Cheta na ihe ị afa gị ga-abụrịrị afọ Igbo ị ga-asụ Igbo yele eye maka na Igbo yele eye ka anyị na-asụ ebe a gaghị agwa ya agwa ma ọlị anyị lee afịa pụtara anyị na-aga n'ihu. Abụ m Chizzy anyị na-abịa. In other words, ọkakwa nzukọ ka ị na-ege na ụlọọrụ mgbasa ozi kara aka gụnyere chinchin n'akara na akpọm itoolu ọ bụ Solid FM anyị nọ ebe a wee na-eti eti anyị na-ekwu ma ka anyị ga-esi wee nnemi anya n'ime be anyị wee were onyinye Chineke ele anyị n'ala
enedo onwe n'iche mba ọzọ dịka ndị ọcha ihe ọbụla mee a na-eche ndị ọcha anyị chọghị oge ụfọdụ ka ndị ọcha bụ bịa ya aka mana ọ bụghị otu a ka o kwesịrị iji onye anyị wee na-enyere onwe anyị aka na-azụ onwe anyị n'elu ụdị ego a na-ebinye ndị Naijiria ka ejiri wee kpọrọ COVID-19 ụkwụ elu ala a sị na ọnụ ụlọ mana adịghị enye ha nri ihe bụ ka ị chere ka ọrịa na mie ka ekwenụ ka a ga-esi wee gwọ ya ka a ga-esi mee nchọpụta kedu ihe a na-eme kedu ego a na-atụ gịnị mere Naijiria wee mee nchọpụta na ndị ma mkpaakwụkwọ na mgbọrọgwụ ka ejiri ya wee mee were mkpaakwụkwọ na mgbọrọgwụ gwọọ ọrịa ma ọ bụ eje na mahadum dị iche iche wee jee ka ndị ọkammara ma ọ bụ ọkammụta were amamihe ha chọta ọgwụ a ga-eji wee na-agwọ COVID-19 site na mkpaakwụkwọ na mgbọrọgwụ ma ọ bụ ihe Chineke kere anyị na Naijiria. Ọ bịa ka anyị mụ na Amechi Ugwuele n'ebe a Amechi ka nọkwa ebe a Ugo nde ka email Ugo biko be ya nkeke o ihe dị n'ihe niile a ọkpara uwe na-enye ndị isi ojii nsogbu ọkarịcha Naijiria bụ ezigbo adịghọ obodo otu mmadụ niile na-akọ ya onye isi na ya nọkọ ọrụ eziokwu adịghọ ihe owuwe niile o nwere onye kwere na nke ihe nọ n'obodo a ebe ndị mba ọzọ ọya bụ nsogbu abịa bụ nsogbu a ka ịgwọ nwaanyị nke bụ eziokwu Naijiria bụ isi obodo enwere ndị etiti nwee ndị ndịda nwee ndị mgbago ọya kpatara ndịkwa na ndị polisi wee karịa nsogbu anyị na-enwe bụ na ndị nọ n'isi eji agbụrụ ndị ọzọ wee kpọrọ ọya butere ndị ọnọdụ obodo enweghị ike ịdị mma biko afọ gị ngwa gaa n'iru nwanne Chizzy na brother. Ana m anụ Naijiria nọ n'ime anyị na-achụdo nwa ya achụ egbere eziokwu anyị na-aghọrọ nwa ya aghụghọ ọrịa abịa na ọ bụ na achụrụ onye acha ma ndụmọdụ nke ọ bụ na o nwere test a ga-eme otu tachi nche mgbe gboo abịa adawa na famili na kọmpaụnd na-enyeneche nwanne m nwoke ị ga-agbazichi ike sụọ Igbo yele oke abịa n'ụlọ ọbụla ụlọ kelere na ama akọ na nene ọbụla ka achọ ma ọ bụrụ ọhịa adịkwaghọ ndị ọbụla obodo oyibo a na-egosi na onyonyo ndekwe ndị ogburu mana nke a bụ onye asị na ogburu agaghị ahụ onye ahụ ama ma ndị ozi aja ebupe ego ụmụnne nwanne m nwoke bekee gị akarịa na ịmana ọnụ ka ya anaghị anyị emere ya ka ọ bụrụ asụsụ Igbo yele ịchọ ịsụ Igbo ịsụọ Igbo na-agwa nke ha ọgwa ma ọ bụ ichere ndị wee sụwa nwa afọ gị na-eme isi akpọ biko kwụsị okwu ike ebe isi gariki ngwa gaa n'iru mana ị ga-ekwusi okwu ike ka anyị nụ ihe ị na-ekwu maka na ebuba igo niile ahụ na nke na Anambra steeti o nwere akara ebe ndị mmadụ na-akwụ n'ụgwọ ya wee nyere ndị mmadụ aka mana nke a bụ ndị ahụ ebutere atọ ara maka akpọ ya mana olu nta na ya akpụ ya akpa
nwere ike iji akpa tinye esi tinwe ndị akpa ndị mmadụ na-eti mana onweghị ihe esi enwetara ụmụnna akpa ise etu ahụ ọ na-adị nta ise nwata mkpụrụ ise onye mkpụrụ ise etu mgbe ihe a ka okwu akamama ga-eji abụ ndị na-achị anya ga-akwa anyị eziokwu ihe na-ekwu anyị achọpụta ka eji a ga-eji chọpụta ebe uche ha niile bụ nnara ego mba ebe nara ego mba ebe mgbe ihe a si ka ọgụgụ isi ka ebe na mahadum ya chọpụta ndị ga-eme ebe ọ na uche ha niile bụ ego epụta ego ahụ kama a ga-eti ebe ahụ eche ya bụ daalụ nwanne daalụ ọ bụrụ ugbu a anyị ga-esi n'anya kpọọ ndị ọkamara ndị ọkammụta ndị Chineke goziri ndị ma ihe na mgbọrọgwụ ka a ga-eji wee were ya wee gwọba onwe anyị ya na ihe niile anyị na-alụ n'obodo anyị ka anyị ịtọ n'iche ndị ọcha oge niile ihe ọbụla mee ejibe na ndị ọcha chọba ebe a ga-ebite ego mana anyị were ndị azụrụ mmụta anyị were ndị dibịa ọdịnala ihe anyị na-eti ikpe kemgbe ọkwa ọzọ emenene ya ndị ọzọ na-anaghachizi azụ na otutu kuzi na ana ha na mgbọrọgwụ ha gịnị mere ụbụrụ nke anyị gịnị mere anyị ji hapụ ihe anyị kwesịrị ime wee jiri ibi ego na jiri na sọsọ ihe ndị ọcha ihe nwe ihe a ga-ejizi nke anyị wee kpọrọ ihe mana anyị were ndị ọcha butekarịa ewu na ụfọdụ ga-abịa buru ego a ndị ọzọ jee soro ụzọ iwu ha dozibe obodo na-alụ ụlọ ọrụ obodo ndị ọcha echazi achọwa ka a ga-esi wee bite ego n'ala bitekwa ha ego ebikwara ego a achọ ụzọ ọzọ na-asịrị ndị mmadụ ụfọdụ na-enwe achọ ihe a ga na-abụ ụbọchị apụrụ ụmụaka anọra n'ụlọ ego atụkwarịsị ji nyere ndị mmadụ aka ụfọdụ afọ ya agụụ na-egbu ndị mmadụ bikonu a chọrọ igbochi ọrịa maka achọ ọrụ ka e ga-esi gwa ya dịka obodo ndị ọzọ si eme ya a chọrọ igbochi ọrịa ka e wee n'obi omiko wee nyere ndị nọ n'ụlọ ego ahụ ka achọ ụzọ a ga-eji na-enye ndị mmadụ nri ka ọgwụ ahụ ka ọrịa wee na ebe ọ bụ na nke anyị bụ na anyị chọrọ ịnakwu chebe oge ndị ọcha bịa chụpụ ọrịa anyị kama anyị ga-achọba ka anyị ga-esi wee chụpụ jiri ihe anyị were wee chụpụ ya anyị na-eche ka ha bịa chụpụrụ ya anyị ebe a sịrị nọrọ biko bụ unu nri ego ahụ a na-atụ ego ahụ a na-ebite jiri nri ya nọ ya ọbụla nri mana ọ ka akwa mma otu ahụ ihe ka mma abụ anyị were ndị mahadum ndị ọka mmụta anyị were ndị dibịa kara aka were mgbọrọgwụ dị iche iche ụzọ ọbụla eji chọọ ya kpọọnụ ndị mahadum dibịa ọdịnala ha tụkọta isi ọnụ eme nyocha agwa ya Madagascar obodo afọ eme na nke ha ụwa na-akwụrụ ha aka ndị ọcha na-achọzikwa akwa na YouTube ije ebe a ị ga na-afụ ihe niile anyị na-eme n'ụwa niile mere na ụwa niile na-ewere ihe anyị na-eme wee na-akwa maka na eziokwu ka anyị na-ekwu ebe a ihe anyị na-eme ebe ịtọpụ onwe anyị na-agụ okwu na-agbụ ndị anyị ji ndị nna nna anyị na ụfọdụ ndị ndọrọ ndọrọ ọchịchị jiri anyị wee na-ewere ihe anyị were na-eche ndị ọcha kama anyị ga-ewere nke anyị wee mere ihe ka ndị ọcha bịakwa n'ebe a na-ewere afọ ihe ọma na-ahazi mkpaakwụkwọ na mgbọrọgwụ ọkwa mkpaakwụkwọ na mgbọrọgwụ ọgwụ nke ha na-ehazi ka ọkwa na ihe Chukwu kere ka anyị ji eme nke ha ka anyị ji n'ihe Chukwu kere na ndị dibịa ọdịnala anyị na ndị jekwanụ ụgwọ nke ndị ọcha ndị ọka mmụta ka ha tụkọta n'isi na na gbore nke ọzọ dị ka ibe ya bụ biko ndị agụụ ji ndị nọ n'ime ime obodo
onye ọbụla ka agụ jikwazịkwata kịta ma echi agụ jikwazịkwa onye ọbụla maka na eji eji agụla nke agụ ka a kara ekwu onye ọbụla chọrọ chibi ebe na anyị nri Chizzy anyị agụ dịkwa na-enwezi onye agụ dị agụ dị eziokwu ka nna gwa gị ebe ọ bụ na ya achọghị iji mgbọrọgwụ na mkpa akwụkwọ nke anyị were chọba onwe anyị na-eche ndị ọcha ebe a na-eche ndị ọcha ka a bịa chụpụ ihe ebe ihu ji egwute Amechi gwa gị eziokwu ọ na-egwute nke ukwuu ọ na-akpa ndị ọcha ha nọrọ be ha na-agba na-achụ ụzọ ọbụla ha ga-eji chụ nke ha mana ha ka anyị nọ na-eche ha anyị ka nọkwa na-eche ha ndị na-achị anyị ka na-eche ha ifere ada eme ndị na-achị anyị ifere ada eme ha ọ bụrụ na ifere na-eme ha na anyị nwere ihe niile anyị ga-eji wee hazie ndụ anyị mana ihe ka ha mma bụ ọ dị ka o nwere ndị na-arụcha ụgbọala ebe a mana isi ha nya ụgbọala ha na-arụ na be anyị asị mba nọ nke ndị ọcha mana ị marụ na ndị ọcha na onwe mgbe nke ha dị mkpọkọrọ wee nwere na-ahazi ya na-eme ya onye ka na-ekwu okwu made in China kịta okwu made in China nke kachasị mma ọta ka Aba bidoro mewe ihe ọta mana onye ga-eweta ihe Aba ka anyị wee rụọ ọrụ daalụ nwanne daalụ ọ dị mma biko ka anyị gwa n'ụwa anyị nke bụ eziokwu ebe ndị mba ọzọ mebegoro ya Chineke kere anyị wee ya anyị otu anyị ga-esi wee chekwa onwe anyị ka anyị ghara iji anyị mmadụ enweghị mmasị n'ebe ume ngwụ wee tụfuo oke anyị kere anyị biko ka anyị tọpụ n'onwe anyị na ndị ndọrọ ndọrọ ọchịchị biko jiri na ego niile na obodo chọrọ nyere n'obodo aka ma biko ka zere ọrịa anọkwana n'ebe igwe mmadụ nọ aka ekwena n'aka amakwana na-asacha aka kwa mgbe na mmiri na-agba akpọ biko ị na-eje n'ụzọ ịzụ ihe eji ekpuchikwa m nke m nekwa ya na Amechi UGWUELE ekpuchiela m ya ekpuchi m ekpuchie imi ime nke gị kpuchie ịzụa na-ezegodo ebe aka na-ezere ọya maka na mgbochi ọrịa ka ọgwụgwọ ya biko ịmara ihe ọbụla ga-eme gị zere ọrịa ị na-enweghị ihe dị ukwuu ọ bụ ihe na-emebi emebi ị ga-ebubuga n'ilo apụtara nọrọ na be gị Chukwu ga-eme nrịanrịa ana ọ bịara abịa ọ ga-ana ma biko onye mara ihe na-eso okwu ya emena ya anyị chọrọ ndụ ọganihu ka anyị chọrọ ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma abụ m Chizzy Ani